Gerenụ akụkọ ụwa nke tata bụ Fraịde, abalị 17 n'ime ọnwa Juun afọ 2022 ma bụrụkwa ahịa Nkwọ. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na-anụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị agha nke ụlọakwụkwọ ndị agha bụ nke a kpọrọ Nigerian Training and Doctrine Command (TRACDOR) bụ ndị ekperima wakporo n'ụbọchị Wenezdee na mgbede n'ime obodo Rijiadaji nke dị na steeti Niger. Ozi anyị nwetara site n'otu ozi ndị agha zipụrụ kọwara sio n'otu onye mejọ nke ndị agha bụ nnọọ onye agbagburu agbagbu n'oge emere mwakpo ahụ n'ọchịchị kansụl Mariga na steeti Niger. Ozi anyị nwetara kọwara sio na onye agha bụ onye aha ya bụ CB Samuel tinyekwara ndị ọzọ bụ nnọọ ndị awakporo na mgbede Wenezdee mgbe ha nọrọ na-eme njem na mpaghara ahụ. Ndị ekperima gakwara n'ihu sunye ụgbọala ha ọkụ ma burukọsịa egbe ha rie mbọmbọ. Emere ka anyị matasio n'otu onye agha bụ onye a na-akpọ ya aha na-efu efu ebe e chere na ndị a na-eyi ndụ egwu atọrọla ya dịka ozi ahụ si wee kwupụta. Ndị otu Indigenous People of Biafra bụ IPOB agbaala n'anwụ aha ndị aka ha dị n'arụ a na-akpa na mpaghara South East ma kwupụta ha dịka ndị a na-achọ achọ. IPOB nọrọ n'ọnwa Eprel ṅụọ iyi ikwupụta aha ndị a bụ ndị ọkpa ịgba na-amaghị ndị ha bụ. Emma Powerful bụ ọnụ na-ekwuchitere IPOB kwupụtara sio n'otu nchekwa ESN abụghị ndị ọkpa ịgba na-amaghị ndị ha bụ ndị na-akpa mkpamkpa na mpaghara South East. Ọ rụtara aka sio na ọ bụ ndị ndọrọndọrọ ọchịchị na-alụrịta ọgụ bụ ha na-akpa mkpamkpa na mpaghara South East. Ọ kpọpụtara aha ụfọdụ bụ ndị na-eyi ndụ egwu na steeti Abia nakwa na Igwe Ọcha na steeti Rivers bụ otu nwa amadi a maara dịka Nkechi Kalụ bụ onye ya na otu ndị ntọ mmadụ ya bụ ndị na-eyi egwu na mpaghara South East bụkwa ndị si na ha bụ nnọọ ndị otu IPOB. Ọ gara n'ihu kwupụta ma boo gọọmenti Naijiria ebubo na ndị ọrụ nchekwa ya ịkwụ ndị mmadụ ụgwọ wee na-akpọbata ha n'otu IPOB. Ọ sịrị na nke a mere mgbe onye ndu ha bụ Nnamdi Kanu kpọkụrụ ndị Igbo bụ ndị agha nọ n'otu Naijiria ka ha bata na otu nchekwa ESN ma chekwaa ala nna ha bụkwa nke ndị Fulani na-eyi egwu. N'otu ihe yiri nke a, onye ndu otu IPOB bụ Nnamdi Kanu adọọla ndị ọkpa ịgba na-amaghị ndị ha bụ aka na ntị bụkwa ndị na-eyi ndụ egwu na mpaghara South East. Kanu bụ onye kwupụtara sio na agụọla ụbọchị ọnụ nyere ndị a bụ ndị na-eyi ndụ egwu bụkwa ndị a maara dịka ndị ọkpa ịgba na-amaghị ndị ha bụ. Ọ dọrọ aka na ntị a mgbe ndị ọkaiwu na-ekpechite ọnụ ya gara leta ya n'ụlọ mkpọchi DSS dị n'Abuja site n'aka ọkaiwu ya bụ Ifeanyị Ejiofor n'ụbọchị Tọzdee. Ụlọ ụka Katọlik dị n'Enugu agọpụla onwe ha n'okwu ahụ nke Reverend Fada Ejike Mbaka bụ onye Director nke Catholic Adoration Ministry dị n'Enugu kwuru n'ihi nkatọ nke ọ katọrọ Peter Obi bụ onye ji aha otu ndọrọndọrọ ọchịchị Labour Party azọkwa onye isi ala n'afọ 2023. Mbaka bụ nnọọ onye ude ya na-edu ugbu a n'akara nwudide ebe unukrunu mmadụ nọrọ na-akatọ ya n'ihi okwu o kwuru wee sio na Obi bụ nnọọ onye aka ịnya bụrụkwa onye abụrụ ọnụ ma ọ gaghị enweta mmeri na ntuliaka elu n'afọ 2023. O kwuru ọtụtụ okwu nkwutọ megide Peter bụkwa nke dọtara ya iwe na ọnụma nke ndị mmadụ n'akara nwudide. Mbaka gara n'ihu kwuo sị na ya na ndị ọzọ nyere aka wee kpọghachite Peter Obi n'ọkwa ọchịchị n'oge a chụpụrụ ya ma gosi iwe ya sio na aka achịburu steeti abịaghị kelee ya ma ọ bụ nye ya onyinye. Ọ sị na arịrịọ mgbaghara nke Peter Obi rịọrọ ya bụ nnọọ nke ya nabatara na-abụghị nke esi ya n'obi n'ihi na onye bishọp manyere ya ime nke a. Mana nzaghachi ha, ụlọ ụka Catholic Diocese nke Enugu gọpụrụ onwe ha n'okwu ahụ nke Mbaka kwuru. N'otu ozi nke onye ọzịlarị bishọp nke Enugu bụ Most Reverend Ernest Anaezichukwu obodo bịanyere aka ya tinyere onye ode akwụkwọ bụ Reverend Fada Wilfred Chidi Agụbuchie tinyekwara onye Vicar General bụ Reverend Fada Geoffrey Agụigwo zigara ndị nta akụkọ n'Enugu sịrị na agwa ahụ nke emegidere akara iwu ndị ụkọchukwu nke 220 bụkwa nke afọ 1983 bụkwa nke machibidoro onye ọbụla ikwu okwu na-ezighị ezi megide aha ọma mmadụ ma ọ bụkwa na ọganye ọnụ n'okwu ndọrọndọrọ ọchịchị. Ka o sila dịo, ha gara n'ihu katọọ ya bụ okwu Mbaka kwuru ma gọpụ aka ha n'okwu ahụ wee sio
na nke a bụrụla nnọọ ihe eji wee mara Mbaka ikwu okwu nke na-esunye ọgbaghara. Ọ gara n'ihu kpọkuo ọha na eze sio na ha hụta okwu ahụ Mbaka kwuru dịka uche nke onwe ya ma o nweghị ka o si gosipụta ebumnobi ma ọ bụ echiche nke ụlọụka Katọlik Dayọsiisi nke Enugu. Mmadụ asatọ alaala mmụọ tinyekwara otu onye nche obodo bụ onye a maara dịka Emmanuel Ogbodo n'ihi mwakpo nke ndị Fulani na-achị Nnama n'ime obodo Ogbete Mgbuji nakwa Ngele Agụiyi nke dịcha n'ọchịchị kansụl isi ụzọ na steeti Enugu. N'oge ndị ọchị Nnama gara n'ihu wakpo ndị ọrụ ubi n'ogbe ọrụ ubi dị na Ogbete Mgbuji nke dị na kansụl isi ụzọ na steeti Enugu malite n'ụbọchị Mọnde tutu ruo Wenesde, ma ndị ọchị Nnama gakwara n'ihu kpamkpamkpa n'ime obodo Ngele Agụiyi n'abalị ụnyaahụ bụ Tọzdee. Otu onye ndu obodo bụ onye aha ya bụ Eric Ebe bụ onye kwupụtara njinji ya jiri n'osere na n'ime obodo Ogbete Mgbuji bụ nnọọ ebe ndị a na-achị Nnama bụkwa ndị na-egbu ọchụ jupụtara ma na-akpakwa arụ ha gaa n'ihu na-egbu ọchụ site na mgbe ruo na mgbe tutu ruo n'isi ụtụtụ Tọzdee. Ọ gbakwunyere ma sio na ndị bi n'ime obodo ahụ hapụrụ obodo ahụ rie mbọmbọ. Otu onye ọzọ bụ onye nche ime obodo bụ onye na-achọ ka akpọọ ya aha siri na ọnụọgụgụ ndị lara mmụọ nwekwara ike iri elu ebe ọtụtụ ndị obodo ahụ bụ nnọọ ndị ekwupụtara dịka ndị na-efu efu. O mere ka onye nta akụkọ anyị matasio na ha butere nnọọ ozu mmadụ abụọ bụ ndị egburu n'ụbọchị Mọnde tinyekwara mmadụ ise ọzọ ndị egburu n'ụbọchị Tuzdee bụ ndị ebubatara na ụbọchị Wenesde. O mere ka anyị matasio na ndị ọchị Nnama gakwara n'ihu gbuo Emmanuel Ogbodo bụ onye nchekwa ime obodo Neighborhood Watch nke dị n'ọchịchị kansụl ahụ. O mere ka anyị matasio na ndị Fulani na-achị Nnama na-ebu egbe AK-47 wee na-akpagharị ma na-agbagbukwa onye ọbụla ha hụrụ, mana onwe ka ndị uwe ojii ma ọ bụ ndị agha si agba mbọ ịkwụsị ha. Ka o sila dị tutu ruo oge ewebatara ozi ya, o nwebeghị ndị ọrụ nchekwa bụ ndị gara n'obodo ahụ ịma ka ihe si kwụrụ. Ọ gara n'ihu kpọkuo ndị uwe ojii gọọmenti ka ha hiwe ụlọ ọrụ ndị uwe ojii n'ime obodo Eha Amufu iji wee chekwaa ndị bi n'ime obodo ahụ, dịka ọ sị na naanị otu ụlọ ọrụ ndị uwe ojii enwere bụ nke dị nnọọ awa abụọ site n'ime obodo ahụ rute n'Ikem bụ ebe njinji ahụ kpara. Ka o sila dị, mbọ niile a gbara ịkpọtụrụ ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Enugu bụ Daniel Ndukwe dịka mmiri awụrụ n'elu okwute, dịka emere ka anyị matasio na ọ nọ na nzukọ n'oge ewebatara ozi ya. Ndị ọkpa egbe bụ ndị wakporo ụlọụka Celestial Church of Christ Oshofa dị na Wasimi nke dị n'ọchịchị kansụl Ewekọrọ na steeti Ondo ma tọrọ mmadụ abụọ bụ ndị na-eme ofufe n'ebe ahụ ebelatala ọnụ ahịa ha ga-akwụ maka mgbapụta ha site na Naira 5 rute Naira 10. Onye isi nchụaja ụlọụka ahụ bụ Prọfet Oluwatomisin Olugbebi nọrọ n'ụbọchị Tọzdee kwuo sio na ndị omekome a yiri egwu igbu ndị a ha tọrọ ọ bụrụ ma ha akwụghị ego ahụ n'oge. Cheta na anyị wetara gị akụkọ na ndị ọkpa egbe bụ ndị kpuchisiri iru ha gara n'ihu wakpo ụlọụka ma tọrọ ndị enyemaka nye onye isi nchụaja abụọ bụ Oluwaseun Ajoshe nakwa otu onye nkụzi Sunday School bụ Danguro Ayobami. Ndị a bụ ndị a tọrọ bụ ndị esi n'ụlọụka ahụ buru mgbe o jiri 4 gafee elekere 11 nke uhuruchi Mọnde bụ oge ndị ntọ mmadụ a zọchiri. Mana ụnyaahụ bụ Tọzdee ka onye isi nchụaja ụlọụka ahụ bụ Olugbebi bụkwa onye kwupụtara nke a sịrị na ndị a kpọtụrụ ya mgbe o jiri ọkara gafee elekere 10 nke ụtụtụ ụnyaahụ bụ Tọzdee wee gwa ya na ha ebelatala ego mgbapụta ahụ ruo nde Naira 10. Ọ sị na onye enyemaka ya bụ Oluwaseun Ajoshe bụ onye ya na ya kwurịtara n'ekwentị sịrị na akpọrọ ha gaa n'akụkụ iyi ebe ndị a na-eyi egwu ịgbagbu ha ọ bụrụ ma ha akwụtaghị ụgwọ maka mgbapụta ha. Ka o sila dị, nnukwu onye isi nchụaja ụlọụka sịrị na ka ọ dị ugbu a na ha atụtala Naira 2,000 ma na-achọkwa ego ndị nke fọdụrụnụ dịka ọ nọrọ na-arịọ ndị ntọ mmadụ a ka ha tọhapụ ndị ahụ. Ka o sila dị, onye kọmishọna ndị uwe ojii bụ Lanre Bankole ekwuola sio na ha na-agba mbọ ịhụ na a tọhapụrụ ndị a tọrọ atọrọ na-enweghị mmerụ ahụ ọbụla. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye rụrụ ọrụ n'otu ndị agha ka ịbụ onye agha na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ.
ndị ọkpa egbe nọrọ n'ụbọchị Tọzdee kpaa mkpamkpa ọjọọ n'ime obodo Zurmi bụ isi obodo ọchịchị kansụl Zurmi nke dị na steeti Zamfara ma tọrọ ọnụọgụgụ mmadụ nke a na-amatabeghị. Otu onye bi n'ime obodo ahụ bụ onye rịọrọ ka a hapụ ịkpọ ya aha kwupụtara njinji a jirinụ n'ihu ndị nta akụkọ. Ọ sịrị na ndị ekperima wakporo ime obodo ahụ n'elekere anya 10 nke uhuruchi ụnyaahụ ma malite gbaa egbe aghara aghara bụkwa nke mere ha ji wee tọrọ imirikiti ndị mmadụ bụ ndị na-agba mbọ iri mbọmbọ. Nke a bịara dịka ndị ekperima nọkwara n'abalị 3 gara aga wee gbagbuo otu onye ma dọkpụrụ anụmanụ ndị obodo ahụ. Mbọ niile a gbara ịkpọtụrụ ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ SP Mohammed Shehu ma jụta ya gbasara nke a bụ nnọọ nke na-enweghị isi. Ka o sila dị, nchọpụta emere gosiri na ntọ mmadụ arịala ibe elu na steeti ahụ. Egbe eluigwe nọrọ na nso nso a gbagbuo otu nwata akwụkwọ nọ n'ogo nke mbụ ya n'ụlọ akwụkwọ mahadum steeti Imo. Dịka ozi anyị nwetara siri kwuo, nwada a bụ onye aha ya bụ Chiamaka Obodo bụ nnọọ onye egbe eluigwe a gbagburu n'oge oke mmiri ozuzo na-ezo. Ozi anyị nwetara kọwara sio na nwatakịrị nwaanyị a gbara 10 afọ nọrọ na-akpọ oku ekwentị n'ụlọ nne na nna ya nke dị n'ime obodo Obilibi Ọba Azụmbieri nke dị na kansụl Mbaitoolu na steeti Imo n'oge egbe eluigwe a gbagburu ya. Ọ nwụrụ n'ebe ahụ n'otu ntabi anya. Ka o sila dị, eburu ozu ya donye n'ụlọ ọba ozu nke dịketere nso n'ebe ahụ. E liri ya n'ụbọchị tata bụ Fraịde abalị 17 nke ọnwa Juun afọ 2022. Onye nta akụkọ anyị bụ onye hụrụ igwe ndị ntorobịa bụ ndị bịara buru ozu ya n'isi wee na-ala n'ime obodo ya bụ Obilibi Ọba Azụmbieri sịrị na ndị a mere nnọọ ka e nwee fachifachi n'okporo ụzọ awara awara siri Ọjị gawa Owerri ebe ha na-egosipụta iwe ha maka ọnwụ mberede a dakwasịrị nwada. N'otu ihe yiri nke a, dịka ọ gasịrị abalị 13, ndị na-eyi ndụ egwu wakporo ụlọ ụka St. Francis Catholic Church dị n'Owo na steeti Ondo. Eliela ndị ahụ bụ ndị a gbagburu n'ebe ahụ taa. Opekampe mmadụ 50 bụ nnọọ ndị a gbagburu n'abalị 5 nke ọnwa Juun mgbe ndị ọkpa egbe a bụ ndị zoro mgbọka mmiri n'ebe ndị bịara ofufe nrọ nọ. Ha gakwara n'ihu gbawa ogbunigwe n'obi ụlọ ụka ahụ. Ka o sila dị, a malitere olili a n'elekere 10 nke ụtụtụ ebe a na-eli imirikiti n'ime ha bụkwa nke ndị nwe ha na-apụtaghị kọwaa n'igwe na mpaghara Midas Resort dị n'Owo bụ nnọọ nke ejupụtara na mmadụ dịka aka na-achị steeti ahụ bụ Oluwarotimi Akeredolu nọkwa n'obi ụlọ ụka ahụ tinyekwara igwe mmadụ ndị ọzọ. Ka o sila dị, ndị otu nchekwa Amotekun aṅụọ n'iyi sio n'ụdị ihe a agaghị emekwa ọzọ na mpaghara South West ebe ha sịrị na ha ekeela nkwụcha inye nchekwa bụ ịgba. Ndị ndu otu Movement for the Actualization of the Sovereign State of Biafra (MASOB) nọrọ ụnyaahụ bụ Tọzdee wee katọọ n'ozuzu oke ebubo ahụ eboro onye ji aha otu ndọrọndọrọ ọchịchị Labour azọkwa onye isi ala bụ Maazị Peter Obi wee sio n'aka ya dị n'igbu ọchụ ahụ egburu n'iyi ezu site n'aka otu nwa amadi bụ onye bi na mba Finland bụ Simon Ekpa. Ndị ndu otu MASOB gara n'ihu kpọọ oku ka a tọhapụ ndị otu Indigenous People of Biafra (IPOB) nakwa otu ndị ọzọ bụ ndị na-achọ nnwere onwe Biafra bụ ndị na-ala n'iyi n'ụlọ mkpọrọ ndị uwe ojii nakwa ụlọ mkpọrọ dị iche iche. Ndị ndu otu a mere ka amata nke a site n'otu ozi nke onye isi na-ahụ maka mgbasa ozi bụ Maazị Edison Samuel bịanyere aka n'ime ya bụkwa nke o nyefere n'aka ndị nta akụkọ na Abakaliki, isi obodo steeti Ebonyi. Ozi a gara n'ihu kwuo sị na ha agaghị akpọnye n'imi maọbụ gbahapụ atụmatụ nnwere onwe Biafra dịka o nyere ndị niile bụ ndị a na-emegide, ndị a na-azọgide nakwa ndị a na-enye ntaramahụhụ tụmadị ndị ntorobịa, ndị nne, ndị nna na ụmụ akwụkwọ ndụmọdụ ka ha ga-agbata mpempe akwụkwọ vota kaadị ha iji nyere ha aka tupu ndị na-emegide ha nakwa ndị ọchịchị aka ike. Ka o sila dị, otu a gara n'ihu dọọ aka na ntị sio na ntụliaka elu nke afọ 2023 ga-agarịrị siriri werere ma bụrụkwa nke na-agbakọ ọnwa ebe ọ kpọkụrụ ụlọ ọrụ na-ahazi ntụliaka elu bụ INEC ka ha kwudosie ike na nnwere onwe ha na-enweghị ndabere ọbụla n'ịrụ ọrụ ha. MASOB gara n'ihu gbarụọ ihu na Simon Ekpa bụ onye bi na Finland ga-eji akara nwudide wee na-ekwu okwu asị maka ọchụ ahụ egburu n'iyi ezu bụ ebe ha si na ndị otu MASOB bụ ndị a nwụchiri site n'aka ndị otu SARS ekposa na steeti Anambra bụkwa nke nwa amadi bụ James Nwafọ gara duru ndị uwe ojii nwụchie ndị otu MASOB ma mesịa gbuo ha na ndị omekome ndị ọzọ wee tụfuo ozu ha n'iyi ezu dị na Amansia dị n'Ọka. Ọ gara n'ihu nye ndụmọdụ nye onye a bụ onye na-ekwu okwu asị a
ka ọ kwụsị ikesasị okwu asị megide aha ọma nke Maazị Peter Obi. Ka o sila dị, ọ gara n'ihu kpọkwa oku ka a tọhapụ ndị otu IPOB na ndị niile na-achọ nnwere onwe Biafra. Ọ sịrị na ha ga-aga n'ihu ịdọnyere ukwu nye onye ndu otu IPOB bụ Maazị Nnamdi Kanu, wee sio na nwụchi a na-anwụchi ha agaghị etiji mmụọ ha ịkwụsị ịdọnyere nwanne ha nwoke ukwu ma ọ bụ kwụsị atụmatụ nnwere onwe Biafra. Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chọọ n'Owere nchi ga-emesịa.